Nke bụ eziokwu bụ na afọ m bụ Honorable Comrade Arinze Nniaobodo. Mụnwa bụ Chairman Enugu State Council of President Generals. Obi dị m awụli maka na nke bụ eziokwu bụ na ihe dị mma ejiro ugegbe enyo ihe dị mma maka na His Excellency the Governor of Enugu State, Barrister Peter Ndubuisi mba enidiro dị ịjụwa ka ọ na-eme ọfụma ka ọ na-eme ọfụma. Is a silent achiever. Na nkenke ọnwa na one ọnọdụ bụ by the special grace of God, May 29 May 1 year in office. Ị ga-ekwe wee nweta that na His Excellency na-eme ọfụma maka na transformation ya dịgodi egwu. Ọ bụrụ onye na-ekwu okwu too much, ọ dị-eme mkpọtụ, mana anyị ji anya anyị wee na-afụ ihe elu. Enwere ụzọ si Shoprite wee gaa Transekulu. Before now, ọ na-akpụrụ ana 4 or 3:30 ndị ọrụ ji agbasa. Ndị mmadụ na-achị uche ha n'aka wee na-agụsa. Enwe ndị na-anọ n'ụzọ ahụ, ha gbasa ọrụ ebe 3:30 ha na-anarube ha ebe 7-8 maka gịnị? Ụzọ adịrọ mma. Abịa okpochie the whole of the flyover, akpochie everywhere, akpochie. His Excellency bata ngwa gị na ụzọ ahụ bụzi one of the best roads keta n'Enugu ya hekwa, and I believe na gị nwa na onwe gị na-ajụ ya oge ekwe gị wee ghọta na ihe na-ekwu bụ eziokwu. Ọ bụrụ propaganda, ọ bụrụ akụkọ ka a na-akụ. His Excellency meant well for the good people of Enugu State. Nke anyị bụ ịkwado ya na-ekpele ekpele. Ọchịchị adọrọkwa izi, ọchịchị adọrọ izi. Nwa nke anyị nọ na ya, anyị maka oshi adị ya bụrụ onye na-oversee the entire state. Ọ ga-emerụ ndị Eziagụ, ọ ga-emerụ ndị Udi, ọ ga-emerụ ndị Nkanu, ọ ga-emerụ ndị Nsụka, the whole of the 3 senatorial zone. Ọ ga-make sure that na all his promises, nkwa niile o kwere ndị mmadụ, and ọ bụrụkwa onye na-ekwe nkwa ya na o mejuru nkwa okwe. Ihe a niile o kwere nkwa during campaign ya, I assure you na His Excellency ga-emecha ha ncha niile. Kama na nwayọ ka eji alacha ofe dị ọkụ. Unfortunately, na some of our people ọ na-ada anyị ọkwụ maka ndị be anyị si na ịkwụrụ ọtọ wee gbuo ji igudebe ya, mana isekpuru wee na-egwu ji igupte ọfụma. So na His Excellency na-etake his time na-arụ ihe o kwesịrị ịrụ, ihe o promise ndị Enugu. N'enu mmiri ifo na mmiri na-agba everywhere kịta, even though that na-enwe some issues abụrụ issue governor. Issue bụ pipe eyi so many years during Michael Okpara era. Abịa kpọpụ mmiri, some na-agbapụzi ya, and a lot of them atachago ntaraja. So His Excellency is taking time kpọkwa ndị na-echenji ya, a na-egupte nke aha na-atinye new pipe. So ọ na-etake time, and ebe a na-egupte nke mebiri emebi, you don't expect na mmiri ga na-aga ebe ahụ. Ọkwa ịghọta ihe mmiri. So ọ egwupụ nke ahụ atinyezie nke ọfụ, then channel kwa mmiri esoro ụzọ ahụ wee gawa. So my brother, adeyu eziokwu eyo, His Excellency na-eme ọfụma. Nke anyị bụ ekene, and anyị nwabụkwa ndị President Generals enwe n'Enugu State. Anyị na-ekwu na just nkenke ọnwa ọnọgo n'ọchịchị, ọ ka dị so many other years ndị ọzọ rụbugoro nọgo n'ọchịchị. Anyị adịghị ekwe ọ bụrụ ite ọnụ, because na ọ na-eme ihe anya na-afụ. Jee n'Enugu niile, all the streets niile n'Enugu, enweghị ebe a na-capture a ga-arụ ụzọ. Even ime GRA ebe m bi, m na-agwa gị eziokwu that na the kind of ụzọ a na-arụ ebe ahụ, the massive ụzọ a na-arụ ebe ahụ is one of its kind. So anyị na-ekene wee na-ekwe nkwa na anyị kụrụ ya n'azụ kịchịkpa, na ọchịchị anyị dị anyị mma na anyị adịghị eyo, anyị ise n'azụ, ọ na-aga n'iru anyị anọrị, ọ na-ana anyị anọrị ya, na ọ bụ ezigbo mmadụ ka ọ bụ, ekwu eme ka ọ bụ. Ọ bịahụ for politics, ọ sị na ya abịahụkwa business as usual, na ihe ya bịa bụ business unusual. Ihe ga-eme ndị be anyị afụ change of government, na gọọmenti na ihe ọ bụ ọrụ aka gọọmenti inye ndị mmadụ ihe ndị oyibo na-akpọ social amenities, and ọ bụ ka ọ na-eme. Kama na nke enyekwara anyị
anyị na-ekwe nkwa na nke ọbụla o yere anyị ga-emeke sure anyị wabụ ndị na-achị obodo ga-emeke sure that na anyị ga na-protect ya, na-ekpekwara ekpere, because na ihe anyị wedebe ihe ya bụ ekpere ka anyị we to be giving his excellence, to be praying for his excellence, because he meant well for the good people of Enugu State. There's no two ways about it. Anyị nwere option. The only option anyị nwere is to continue to support him, because no ezigbo mmadụ. All magoro the yearnings and sufferings of the people. All back o ji wee sị that no bụ ihe ahụ ndị mmadụ chọrọ ka anyị ga na-eme. Chọhọkwa ema. You understand? Nke afọ n'anya anyị ga-ejizi anya anyị wee judge ya. The past administration, the past and the present administration wee fụzie nke bụ eziokwu. So with a lot of things on the mind ashi. So government ga-emewu ụdị ha na-emekwa nka at the same time. Jee na International Conference Center na iru ebe ahụ kịta ị ga-achọ ọgịnị na-eme. O change go all the roof niile ebe ahụ roof niile o change ya all from A to Z. We say that n'ihe abụ na arụ ihe a is ọ ga-abara ndị be anyị uru. A na-emekwa mmemme ma ọ bụ enwe investment summit and all that. A na-anọrọ ebe ahụ ọ bụ gọọmenti facility gọọmenti rụọ ọrụ ndị mmadụ. International Conference Center all knows at the verge of completion. You want to go previous government no before his excellency. Mana ya wa for the important because no be businessman or for uru ọ ga-abara ndị Enugu wee bido ọrụ na immediately. You understand? So ongo ofu ka ongo ibo. Abụrụ campaign ka anyị na-eme mana ihe anyị na-ekwu bụ na nke ọ na-eme da anyị mma na nke anyị ga na-eme bụ nkwado ya na-ekpere ekpere maka na ọ mmadụ ka ọ bụ. Thank you and God bless you.